na mbụ enwere ndị mmadụ abịa na-asị onye ọ bụ onye onye ọ bụ onye onye ọ bụ onye a ikekwe na ebe ka m si efu dịka mụ na na-asị na mụ na chi wetara agụ ọ bụ nwanne ọ bụ nwa ya ọ bụ nke a agbara agbata obi ndị mmadụ amara nke anwa ụfọdụ na-asị ibiekwe ha iyi ha ṅụọ fa ya aṅụ iyi na onye a bụ nwa ya fa ya aṅụ iyi na onye a bụ nwanne ya ịmago o wee bụrụ ya mana nke ahụ ka ndị mmadụ na-amachọrọ nke ahụ bụ nke ndị mmadụ na-amachọrọ mana osu n'ọnụ wee pụta mgbe ahụ ka onye ọbụla ga-eme gịnị ga-amata anọgọ m ebe dị iche iche wee na-asị onye megịnị mgbe m tiwara ha akị oyibo nsogbe na enwere ka mụ na chi wetara gị si wee ịmago bụrụ nwanne nke nja bụ nwa onye ọbụla gba onye ọbụla gara ọzọ dịka ibe ya oge m gụsịrị akwụkwọ mmetịata onye ọbụla na-asị onye ọ emekwa ife onye ọ na-emekwa ife onye emekwa ife a na onye biznes bụ onye amala eme dịka mgbe nna m na anyị na-ịmago mgbe m na-eje akwụkwọ ga na-agbọ sekọndịrị ana m ejerute ebe nna m na-azụ ahịa mgbe ahụ ọfụma a na-asụ na onye ama bapa bara ya emekwa mana ka o si na-adị ruo tata aka nnọkwa n'ime wee bụrụ ya ụfọdụ amarakwanụ na mma emesa bụrụ onye ntụziaka n'ife ejije maka na ife ejije mara m mbụ sọsọ na na-eme ife ejije nke a na-akpọ acting mana ụfọdụ amara na mma emesa m ebe gịnị ebụrụ onye ntụziaka enwere ife m chọrọ ịgba ndị otu anyị bụ ndị ntụziaka ya directors enwere ndị ụfọdụ onye nke na-emepụta ife eme a na-akpọ producer gbara m ofu ụbọchị wee sị na abịa n'ife anyị na-eme bụ ife ejije na o nwere ndị ntụziaka ịya akpọ ọrụ sọsọ ofu ugboro ya onye ofu ugboro ka anyị akpọ ha ọrụ enyecha ha n'ọrụ ahụ ọlụchara ha n'ọrụ ahụ enwekwara ife ga-eme n'ụwa ọzọ megịnị akpọ onye ahụ ọrụ enwere ndị a na-abụ akpọ ọrụ dịka onye ntụziaka wee bụrụ ya azụmahịa kedu ife m na-ekwu akpọta onye anakọrọva ego ndị eyi edinafa ndị emesịrị ife niile na amanyefe ọrụ amanyefa ịmara ife ị ga-emele mmadụ imele onye anwa ekwu n'ife na-ama mmewu dịka onye ntụziaka na-abụ ife na-emebi ife ọ na-emebi ife ejije anyị a na-emebikwara anyị ọ bụ ndị ntụziaka afa na ọ dịrọ mmanụ ife ọzọ na-ekwu bụ ya maka onye ọbụla bụ onye ntụziaka jekene wetu ume anị wetu obi anị negharịa anya mee ka a na-akpọ research nke ndị oyibo na-akpọ research ọ bụrụ onye si ebe otu mapụta ọsọ na ọ bụ onye ntụziaka unu nene ụfọdụ ife ejije a na-egosigasị na ife onyonyo dị iche iche ụfọdụ a na-asị hey fim ndị Nigerian film na o mere nke a na amala ka ikirie na alala ka ime nke a eme nke a ọ bụrụ gịnị na ife na-ekwesịrị na ọ ga-eme ka a na-eme na ya ịmara ife ekwesịrị ịdị ebe a ịlapụ ya ebe anwa ọnya ka ịdị akpọ concept onye ọbụla bụ onye ntụziaka ife ejije ga-enwerịrị concept enye gị akwụkwọ nke eji eme fim a na-akpọ script na-ene anya na gaa ya ofu ugboro ịbụọ ugboro ịtọ ugboro ịnọ ka ị na-eme ka ị na-enweta concept ya na-akpọ concept na amamife ị ga-eji wee bụ ihe ka ọ dịkwanụ nnọọ onye ọkọ ya bụ onye fụ ebe ọbụla ị gosiri ya sị nọọ nke a bụ ife ejije nọọ nke a bụ fim biko ndị ntụziaka a na-akpọ directors ka anyị mara na ife anyị na-eme ka anyị na-emekwanụ ka ụfọdụ ndị mmadụ wepụgara n'uche na ife gbasara Nigerian movie ka anyị megide ka anyị gbatakwa uche fa bikọs na ebe ahụ bụ nke anyị ekene m ọnụ ọha na eze ndị Igbo ekene m ọnụ ebe ọ bụ na ị nọ n'ụlọ ọrụ ị nọ na be gị ebe ọ bụ na ị nọ na-ekiri Isi Mbido TV ebe ife niile na-eme ekene m ọnụ